anyị na-akụziri unu bụ ngwa Ndewonu, ngwa. unu abịala e. Na nkeji ole na ole Ana m ga-amụta anabata unu na ihe ọmụmụ nke ọnụọgụgụ taa, ebe anyị 1 na-eleba ruo anya na n'okwu 5. ndị bidoro na That's numbers ya na 1 to 5. na ihe ọmụmụ anyị nke Na-abịala. ọzọ gara Eji aga m aka na anyị obi lere dị unu anya ụtọ n'okwu ndị bidoro na m mepere obi unu ịmụta ihe nke anyị nwere taa. na Ngwa ka anyị gaa n'ọgụ ọgụgụ ọ anyị bụrụ nwere. na ilebe vidio ahụ, ọ Numbers ga-adị mma 1 ka to ị gaa 5. lee ya. Ọnụọgụgụ 1 If ruo you na have not 5. watched those previous videos, it would Quick be nice Igbo for you to watch them so that you will be able ga-akụziri to unu follow. ọnụọgụgụ 1 ruo na 5. Ngwa ka anyị Ngwa banye ka anyị na banye ihe n'ime ọmụmụ ya. anyị nke taa. Okwu ndị 1 bidoro na 1 ya na g. 1 1 Okwu otu ndị mkpụrụ bidoro na osisi 1 fruit. nke mbụ, Otu mkpịsị aka fee 1 finger. fee Enwe ọzọ ị ga-echeta? ya pụtara fly, to fly. Otu ụkwụ 1 leg. Fee. Otu Ọzọ dị ka ibe 1 ya bụ abụọ efere. Ị ga-enweta 2 f na mkpụrụ okwu abụọ 2 okwu ndị bidoro mkpụrụ na osisi abụọ 2 fruit. nke mbụ, fee Mkpịsị aka abụọ 2 fee fingers. ya pụtara Abụọ fly, to fly. 2 Fee. Ọzọ dị ka ibe ya atọ bụ efere. Ị ga-enweta f atọ na mkpụrụ okwu 3 mkpụrụ osisi okwu ndị atọ bidoro na 3 fruits. nke mbụ, Mkpịsị aka atọ fee 3 fingers. fee ya pụtara atọ fly, 3 to fly. anọ Fee. 4 Ọzọ dị ka ibe ya bụ anọ e 4 onwe mkpụrụ ọzọ ị osisi ga-echeta anọ 4 okwu Igbo fruits. ndị bidoro na ball anọ 4 balls. ị ga-enweta f na Enwe ọzọ ị ga-echeta? fee, that to fly. Akpa Ị anọ ga-enwetakwa ya na 4 bags. efere. Ụlọ I would anọ like you to look 4 around you houses. and find out Mmadụ other anọ words that 4 have the people. in Cheta them. Other 4 Igbo pụtara words anọ like fee na 5 efere. nke ikpeazụ anyị ga-amụta 5 Okwu ndị ise bidoro na 5 nke mbụ, ise fee mkpụrụ osisi ise fee 5 fruits. ya pụtara fly, aka to ise fly. 5 hands. Fee. Ngwa ka ọ dị ruo mgbe Ọzọ ọzọ. dị ka ibe ya bụ efere. Ị ga-enweta f na mkpụrụ okwu